Ndị ọyị m, ana m anabata unu ebe ọbụla unu nọ na-ege ihe mmemme nke ụbọchị taa, nke bụ GCK kwa ụbọchị. N'ụbọchị taa, anyị chọrọ ile anya maka ọbụladị mgbanwe nke Kraịst ji ezi omume wee gbanwere ajọ omume anyị. Mana Kraịst batara n'ime ụwa wee bie ndụ nke zuru oke, ntụpọ ọbụla adịrị n'ime ndụ ya, wee baa n'ije ozi ihe dịka afọ 3, wee na-akụzi igwe ndị mmadụ ozi ọma, wee rọpụtara onwe mmadụ 12 na-eso ya. Ọ bụ onye agharịpụrụ, wee dọrọ ya baa n'ikpe, wee maa ya ikpe, wee kpọgide ya n'obe. Dịka ọ gabigara ihe mgbu dị iche iche, onweghị ihe ọbụla o mere bụ ihe ọjọọ, onweghị mmehie ọbụla ahụ n'ime ndụ ya, onweghị ọbụla dị ka o si wee mebie iwu nke obodo. Mana n'obe Kalvarị ka a kpọgide ya n'ihi mmehie anyị. Ọnwụ nke ọ nwụrụ bụ n'ihi mmehie anyị, ahụhụ ọ tara bụ n'ihi mmehie anyị na ahụhụ anyị kwesịrị ịta, ka wee wepụ iwe Chineke n'ebe anyị nọ. Dịka e liri ya n'ili, ihe dịka afọ abalị 3 gasịrị, wee si n'ọnwụ wee bilie, wee gosi na ọ na-achị isi na nye mmehie na ajọ omume na ihe ọjọọ niile, gosi na ya onwe ya nwee isi nye ihe niile nke Chineke kere eke. Ọ bụ n'otu aka ka o nye gị mgbaghara mmehie na ezi omume. Ajụ m na-ajụ gị bụ nke a: ka ihe na-egbochi gị isi na mmehie pụta wee nwee mgbanwere nke anyị na-ekwu maka inweta ezi omume nke Chineke? Ndị enyi m, ka anyị gee ntị na onye mgbasa oziọma Kumuyi ka ọ na-agwa anyị maka oke nnwogha a nke na-abasa na Kraịst. Ugbu a, cheta o na anyị na-ekwu maka obe Kalvarị. Lekwa Kraịst n'elu obe, ebe a kpọgidere ya n'obe, n'elu obe n'ihi gị. Maka gịnị? Ka o wee kagbuo atụmatụ na ọbụbụ ọnụ niile n'isi gị, n'isi mmadụ niile kere eke n'ụwa a. Ya mere taa, dịka na-aghọta nke a, dịka na-aghọta ihe Kraịst meworo, ihe Kraịst rọpụtaworo, na ọ bụ maka gị ka o ji bịa n'ụwa a, ka o wee laa abụbụ ọnụ niile n'iyi, ihe ọjọọ niile dị na ndụ gị n'iyi, ka ọ laa ha n'iyi, nhụjuanya niile, ka ọ laa ha n'iyi, ihe niile nke ekwensu che na ọ ga-eme n'isi gị, ka ọ zọkwasị gị ụkwụ n'isi, ka ọ laa ndụ gị n'iyi, ka o bibie gị. Taa, ha niile nke ekwensu zubere, ha alawo ka n'anyị pụọ na ndụ mmadụ niile n'aha Jizọs. Nke a bụ ihe m na-atụ anya ya n'ebe ị nọ. Nke a bụ ihe m kwupụtara. Nke a bụ ihe m na-enwetakwa. Ihe iji ọnụ gị kwupụta taa ka ị ga-enweta na ndụ gị n'aha Jizọs. Anyị nwere nghọta na-ezuchaghị oke banyere ọbụbụ ọnụ nke mmadụ. Ọbụbụ ọnụ ahụ malitere n'ogige Iden. Onye nwe anyị na onwe ya, Chineke pụrụ ime ihe niile, n'ike ya na ịhụnanya ya, onye nwe anyị, onye pụrụ ime ihe niile, na ọhụ o nwere inwe mmadụ nwoke na nwanyị, okorobịa na okorobịa na agbọghọbịa, ndị na-ebi ndụ dị mma, ndụ dị ụtọ, ndụ dị nsọ, ndụ zuru oke, ndụ a gọziri agọzi. O wee kee Adam, keekwa Eve, dobe ha n'ogige Iden. Ha dị nsọ, ha dị ike, ha bụ ndị zuru oke, ha bụ ndị na-enweghị ntụpọ. Ihe niile na-aga serere werere n'ime ndụ ha, ma na mpụta ihe na gburugburu ogbe ha niile. Onye nwe anyị wee gwa ha ka ha mụọ ọmụmụ, jupụta ụwa n'oyiyi ha, jupụta ụwa niile, ka ụwa jupụta na ndị obi dị ụtọ, ndị ahụ dị ike, ndị na-aṅụrị ọṅụ, ndị na-ekpori ndụ n'ụwa niile. Ha ka amalitebedeghị ịrụ ọrụ ahụ e nyere ha, nke bụ ime ka ụwa jupụta. Agwọ ahụ wee bịa wee jụọ ajụjụ sị, "Jehova o kwuwo?" O wee tinye ajụjụ na ihe Jehova kwuru rịị. Ị maara n'ezie, mgbe ndị mmadụ na-achịtaghị aja n'ike Chineke, na-enwetaghị ihe ịrịba ama nke Kraịst n'ime ndụ ha, ha etinye ya ajụjụ, ha etinye ajụjụ na ihe Chineke kwuworo. Chineke okwuwo na ọ ga-azọpụta? Ha etinye ya ajụjụ. Chineke okwuwo na ọ ga-enwogha m ndụ m? Ha etinye ya ajụjụ. Chineke okwuwo na ọ ga-agwọ ọrịa m? Ajụjụ ha na-ajụ Chineke ajụjụ. Chineke ọ sịwo na ọ ga-anapụta? Ọ ga-anapụtakwanụ m taa? Ha etinye ya ajụjụ. Chineke okwuo na ọ ga-asacha mmadụ, mee ka ọ dị nsọ, ka ọ dị ọcha, gbanwee ndụ m, nweghaa ndụ m, mee m ka m bụrụ onye tozuru oke ịga eluigwe. Etinye ya ajụjụ. Ha na-ajụ Chineke ajụjụ. Mmadụ na-ajụ okwu Chineke ajụjụ. Ha wee si otu a tụfuo ngọzi nke Chineke. Wepụ ajụjụ ahụ taa. Wepụ ajụjụ ahụ na ndụ gị. Ajụzina Chineke ajụjụ, n'ihi na Chineke kwuo okwu. Ya mere agwọ ahụ nke ekwensu bi n'ime ya wee jụọ Eve ajụjụ, sị ji Eve, Chineke okwuwo nke a? Wee duba ya na ihe na ọ kwesịghị ime. N'ihi nke a, ebube Chineke, ịma mma Chineke nke kpuchitere nwaanyị a wee pụọ na ndụ ya. O wee bụrụ onye gba ọtọ n'iru Chineke. O werekwa otu mkpụrụ osisi ahụ nye di ya. Di ya wee rie, soro ya rie, wee kwenyekwa n'ịjụ ajụjụ na ihe Chineke kwuru. Ya onwe ya wee rie mkpụrụ osisi ahụ, mkpụrụ osisi ahụ ajụrụ ajụ, asị ha emetụla aka, wee bụkwara onye gba ọtọ, wee bụrụ onye gba ọtọ. Ebube Chineke apụọ na ndụ ya, mkpuchi Chineke apụọ na ndụ ya. Chineke wee gbadata n'ogige Iden ahụ na uhuruchi ọma, wee jụọ Adam, "Oleezi ebe ị nọ?" Ọ hapụwo ebe Chineke dowere ya, ọnọdụ ọma nke Chineke dowere. Ọ na-ezozi ezo ugbu a, na-ezo n'azụ osisi. "Olee ebe ị nọ?" Otu ajụ a ka onye nwe anyị na-ajụ gị taa. Ọ na-ajụ, "Lekwa uche m o, lekwa ebe m debere gị, ọnọdụ ọma, ọnọdụ nzọpụta, ọnọdụ udo, ọnọdụ ọṅụ, ọnọdụ ahụike, ọnọdụ nnwere onwe zuru oke. Olezi ebe ị nọkwanụ?" Adam wee sị, "Anụrụ m olu gị n'ime ogige a gbara ogige, m wee tụọ egwu." Gịnị na-atụkwanụ gị egwu? Ọ sị, "N'ihi na abụ m onye gba ọtọ." Mgbe anyị na-enweghị mkpuchite nke ebube Chineke, mkpuchite nke ezi omume, uwe mwụda nke ezi omume ahụ, gee ntị, ị nwere ike yiri efe kacha daa oke ọnụ ahịa n'ụwa a, ma ọ bụrụ na ị nweghị uwe mwụda nke ezi omume n'iru Chineke, n'iru ndị mmụọ ozi ya, n'iru nde kwuru nde na nnu kwuru nnu ndị niile nọ n'eluigwe, ịbụ onye gba ọtọ. Dịka a gere ntị n'ozi nke ụbọchị taa, o nwere ụfọdụ ihe ndị gbapụtara ihe ndị anyị na-amụta. Nke mbụ bụ nke a: ihe ọ bụla ikwupụtara n'ọnụ gị, ya na-ekpebi ihe ị ga-enweta n'aka Chineke. Ya mere akwụkwọ nsọ ji gwa na akwụkwọ Jọn nke mbụ, isi mbụ, amaokwu nke 9, na ọ bụrụ na anyị kwupụta mmehie anyị, na ọ bụ onye kwesịrị ntụkwasị obi na onye ezi omume gbaghara mmehie anyị wee sachaa ajọ omume anyị niile. Ọ bụrụ na anyị kwupụta mpako anyị, anyị ga-ahụ na anyị ga-enweta iweta onwe ala nke Kraịst. Ọ bụrụ na anyị kwupụta ọnụma na iwe nke anyị nwere dịka ndị mmehie, ị ga-ahụ na ọ ga-agbanwe anyị wee nye anyị ịdị nwayọ n'obi nke Kraịst. Ọ bụrụ na anyị kwupụta eru eru nke mkpụrụ obi anyị, ọ ga-enye anyị ụba nke amara n'ime ndụ anyị. Ị ga-amata na ihe ndị a na-aba site na nrubiga oke nke amara nke Chineke, onye hụrụ anyị n'anya n'ezie. Ọ bụrụ na anyị ekwe, ị ga-ahụ na ọ ga-agbanwe ndụ anyị, nara anyị ajọ omume wee nye anyị ezi omume. Ịbụ ndị na-ebi ndụ na-ezighị ezi ka ọ ga-agbanwe wee nye anyị izi ibi ndụ nke kwesịrị enwe ụmụ Chineke n'ezie. Na ọ bụrụ na ime ihe ndị a wee kwupụta mmehie gị, Chineke nna ga-eme ka ị nwee nrubiga oke nke ọṅụ ya nke na-esi na mmụọ nsọ wee na-abịa. Nke abụọ bụ nke a: na Chineke kwuo ihe ọbụla, na ọ na-eguzo na ya. Chineke a na-ekwukwu njakịrị. Ihe ọbụla o kwuru ka ọ na-eme ka o guzosie ike. Kraịst bụ onye bụ eziokwu na ozu oke. Okwu ya n'otu aka na-arọpụta ihe ịhịrịba ama. Ọ bụ n'okwu onye a ka o ji wee mee ka ọnwa na anwụ wee guzo. Ya mere Pọl ji wee sị n'akwụkwọ ndị Rom, isi 3, amaokwu nke 4, ka Chineke bụrụ onye eziokwu, ka mmadụ niile wee ghọọ ndị okwu ụgha. Chineke a na-agharịpụ mmadụ. Ọ na-edu mmadụ wee baa na ihe na-enweghị ọbụladị ihe ọ ga-arụpụta na ndụ ya. Chineke abụ onye njakịrị. Okwu ya bụ ihe mmadụ nwere ike ịdabere na ya. Ọ na-eguzosi ike na ihe ọbụla o kwuru. Ọ bụrụ na ọ sị na-agbaghara oge mmehie gị, mmehie gị bụ ihe agbaghara. Ọ bụrụ na ọ sị na-agwọwo gị nrara gị, onye nrara ya lara ka ị bụ. Naanị ihe ọ chọrọ n'aka gị ka ịtụkwasị Chineke obi. Mgbe ọ na-ekwu okwu, guzo na ya. Nke atọ bụ nke a: n'ezie anyị na-abụ onye ihere na-eme ma ọ bụrụ na ị nwee ihe mkpuchi nke ezi omume. Ị gaghị ekwupụta mmehie wee yọọ Chineke maka mgbaghara mmehie. Ị gaghị ewere ọbụnadị nzọmụkwụ ọzọ wee gaa wee nata ọbụnadị mgbaghara mmehie nke Chineke n'ime ndụ gị, wee nara ezi omume nke Chineke n'ozuzu oke. Ọbụna ekwupụta mmehie anyị, Chineke na na-agbaghara anyị. Ọ na-eme ka anyị bụ ndị nwere onwe anyị, bụ ndị agbaghara anyị, wee dabere n'ebe ọ nọ, tụkwasị obi n'ebe ọ nọ. O nweghị ihe ọbụla Chineke na-enwe wee megide anyị. Ọ na-agbara anyị ikpe na ọnụma na mkpọ. Ngwa ngwa ekwupụtara mmehie, ọ na-arapụ ọ na-arapụ anyị, gbaghara anyị, wee mee ka anyị bụrụ ndị nwere onwe ibi ndụ nke ezi omume. Ọbụna na nke ọ na-agbanwe uwe nke ajọ omume wee nye anyị uwe nke ezi omume. Ihe a bụ ihe anyị kwesịrị ịmata, nke a na Chineke na-enye anyị ọbụnadị ọṅụ na nrubiga oke nke ezi omume na udo nke Chineke. Nwe nwe anyị na-abụ ndị na-ekpebi iso wee gaa njem na ndụ a. Ya mere, ana m ayọ gị, bịakwute onye nwe anyị ugbu a, nabata onye nwe anyị n'oge a, kwupụta mmehie gị wee nye onye nwe anyị, wee nara mgbaghara mmehie ya. Were mkpụrụ obi gị gakwuru Chineke nso, nwee agụụ obi nke okwu Chineke. Rapụ ihe ochie a, rapụ ihe mmehie nke ị na-ebi ndụ n'ime ya, rapụ ibi ndụ nke onwe nke ị na-ebibi n'ime ya. Nwee agụụ obi na akpịrị ịkpọ nkụ nke ezi omume nke Chineke. Chineke na onwe ya ga-abụ onye ga-enye mgbaghara mmehie. Bịakwute ya ugbu a, nara ezi omume ya. Ị ga-ahụ na Chineke ga-eme ihe ịrịba ama n'ime ndụ gị nke ga-atụ gị n'anya, n'aha Jizọs. Ugbu a, onye mgbasa oziọma Kumuyi na-abịa kpọrọ anyị wee baa na ndụ ọnwa anyị na-ekwu maka ya. Ana m aga ikpere gị ekpere ugbu a. Iguzo ọtọ n'ebe ahụ, welie aka gị elu dịka m na-aga ikpere gị ekpere, i wee nabata nke ọma na ekpere abụ maka gị. Chineke nna anyị, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'isi ndị a niile, ndị kpebiworo n'obi ha, ndị hụtara n'ezie na ha apụghị ibi ndụ ezi omume, ndụ nke ndị mmụọ ozi na-ebi, na ha bụ ndị mmehie, ndị amamikpe mmehie juru n'ime obi ha, ma ha ekpebiwo ịhapụ mmehie ha niile, na ha na-elekwasị naanị Jizọs Kraịst anya dịka onye nzọpụta ha. Ya mere, onye nwe anyị, ana m arịọ gị, gbaghara ha mmehie ha niile, zọpụta ha n'aha Jizọs. Ana m arịọ gị, onye nwe anyị, ka mmụọ nsọ gị wee gbaa ama n'ime obi ha na ugbu a na ha bụ ụmụ Chineke, na ndụ ochie, omume ochie, akparamagwa ochie nke mmehie na ha niile abụrụla nke azachapụworo kpamkpam, ndụ ọhụrụ wee werezie ọnọdụ n'aha Jizọs. Ana m arịọ gị, onye nwe anyị, ike nke ha ga-esi, nke ha ga-eji si ebe a laa na-ebi ndụ ọma, ndụ ezi omume, ndụ na-enweghị ịta ụta nke obi, nye ha niile n'aha Jizọs. Onye nwe anyị, ka ihe ịrịba ama nke nzọpụta a were ọnọdụ n'ime ndụ ha, ka ha nwee ọgbụgba ama nke mmụọ nsọ n'ime obi ha na-emezuwo ya, ka ha gaa n'ihu na-ekwenyere gị, ka ha ghara iwepụ okwukwe ha, olileanya ha n'ebe ị nọ ọzọ, n'aha Jizọs. Ekele dịrị gị, onye nwe anyị, n'ihi nzọpụta a. Anyị arịọ n'aha Jizọs. Ugbu a na-aga ikpe ekpere maka nsogbu gị. Ị dị njikere? Eluigwe dị njikere maka gị. Chineke nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi na anyị maara na Jizọs Kraịst kpamkpam o wezugawo ọbụbụ ọnụ niile na ndụ onye ọbụla. Ya mere, onye nwe anyị, anyị na-akpọku gị ka itijie ịyagba niile nke ọbụbụ ọnụ na ndụ onye ọbụla n'aha Jizọs. Ịyagba niile nke ekwensu, wezuga ha niile ugbu a n'aha Jizọs. Dịka ị gbaghaworo ha mmehie ha, gwọọ ha ọrịa ha niile, mepee anya ndị kpuru ìsì, ka ndị ntị chiri nụ ihe, ka ndị na-adịghị eje ije bilie gawa ije, ka ihe niile zara aza, ka ha niile gbafue n'aha Jizọs, ka ihe ahụ zara aza n'olu bụrụ nke gbapụrụ unu wee laa. Nhụju anya niile na ichi ọnụ n'ala niile nke onye iro, onye nwe anyị, nrịa nrịa niile, nhụju anya niile, mmekpa ahụ niile, ka ewezuga ha n'aha Jizọs. Onye nwe anyị, nsogbu niile, ọrịa tara nchara na ndụ onye ọbụla, mmekpa ahụ n'ụdị ọbụla na ndụ onye ọbụla n'ebe ọbụla, wezuga ya n'aha Jizọs. Ọrịa asị na adịghị agwọta agwọta, ana m enye gị iwu ka agwọta gị ugbu a n'aha Jizọs. N'ebe niile ugbu a, Onye nwe anyị, ka ike gị pụta ìhè, ka ume gị pụta ìhè, ka ihe ịrịba ama na nnapụta gị pụta ìhè, ka ọlụ ebube gị pụta ìhè ebe niile n'ebe anyị nọ ugbu a n'ezi. Onye nwe anyị, ka ọ pụta ìhè, ihe ịrịba ama na ndụ onye ọbụla. Anyị na-ekele gị, Chineke, n'ihi na imezuwo ya. Eluigwe ekwubiwo okwu a na ndụ anyị, ọ pụtawo ihe, emezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs, amen. Onye nwe anyị emeworo gị ya. Ngwa, lee anya na ndụ gị, nwalee onwe gị ugbu a. Eze ndị eze, onye obiọma, nara ekele, papa. Malite n'ọgwụgwụ, wherever you will be, nara otuto, papa. Ịma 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 papa. Ije ebube dị ngọzi, ije ebube dị ngọzi, ije ebube dị ngọzi, ije ebube dị ngọzi. Anyị na-ekele unu maka isonye anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụkwa mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya ụmụ ihe onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne, onye nwere ike ịdabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ, ndị be anyị, maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere. Ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ. Daalụ.